Chief, what's the problem? Give me rain back. What's the problem? Problem. Damn you. Photo. Gini kini mesara makafu. Eche mini bako. Ge wera ya na chigam nobi. Mini shemi. Nonsense man. Fire! In the name of Jesus Christ, any spirit of crying in this premises now, I cancel it by force in the name of Jesus Christ. What is your problem, son? Young boy, why are you crying? Why are you in the main road crying? I can see everywhere fire. In the name of Jesus Christ, there shall not be crying in your life, young boy. Talk to me, young boy. Young boy. Young man, talk to me, young man. I say, young man, talk to me. I'm the prophet. I'm the man of God in this street, in this capella. Anywhere you are now, make sure you have Jesus Christ of Nazareth. Talk to me, young man. Hello, young man. Come now. Fire! Man of God. Why got a man of fire? Why got a man born unto fire? What am I? Are you talking to me? I am talking to your ancestor. Are you talking to me? I'm talking to your ancestor. Hello, this is woman knows him. I don't know. Imagine how you beg a quack. Kill not get trim fight. I'm going to knock over Gulum. Casango will give you in your fire brigade. You know, to me, Hennegamaqua. Didn't you talk cry me to cry? Don't me help me here to get. I'm a prophet. I'm a prophet. You were prophet. I see and I saw everything. You saw. You get wish. My get with the single bag one basket. Me na jo mi hebu gama akwa. Onye man no nwura ha na etukwase ya fire n'elu. Ana eku na akọ eburu man gide hanga akọkwasa ma ọkọ n'elu. Onye nze nwuru odi ha na etiri fire. Nze Nicholas okwu wa anyụrụ mba. Nze ngola dị boke na resident ụlọ ni na arụ na ala ọmụ ọka no ya n'oru west no n'oru niile no na Anambra no na Ntanimo ọ na keka na basement. Oke gbabiri nwo orinu oru mgbe oge eji eduru ha wepụta oru west niile otambego gba ka ndị oru niile ihe aka oru west niile wo family ha kile anyị ga-ahụ nke edere aha family ha tekwana esi agege as on the 12th of January 2022 wee keepers ya 11 n'abalị 2022 wu 12 January chaka ga-ebulite ozi si ala aja lara aja ntụ na ala ntụ oge ya nwoke kwa n'ụwa Godwin Chuks wo oge ya nwoke onye ọlụ ga-ada nne na nwunye ya kwenu fortune asụ Godwin Chuks ebegide n'ote mkpụrụ anya na aba wụpụtara ote ka ọchị ya n'aka na Italy ebe ahụ na Germany ka ọ Italy ebe ha bi nwunye ya kwenu fortune asụ otu anya mkpụrụ anya ka ya adapụta ote ka fortune nwunye ya chi otu mkpụrụ anya ka ya si ebe Chuks ebepụtala anya fortune echechita mkpụrụ anya ka ya mụ na nwa m anya agada apụsịta m n'ihe onye ọdọ nọ m n'akụkụ ụzọ bere ha akwa dịka Mary Magdalene shiri were ntutu isi ya gaa niile Kraịst mgbe elibere na tombo gaa na tombo wee nọrọ nga ahụ wee bụbụrụ isi otu ehicha akwụ were mmanụ nsọ tee na ha ọ ihe m nọ nga ebego gbasa na ama enwe onye ga-enyere m aka gị bịa nga ejere m ajụjụ ihe na-egbu m berialụ na berialụ ndị nze ihe mbe gị ihe gba maka anyị nwa ọdịnarị chief nkịta anyị gara enwere ka agịdị eri maka anyị ndị nze a na-ebukpu ya n'ime ụlọ echiere ebu maka ihe m na-ebe akwasa na ama enwe onye nze ga onye chief ga-asọjest m ka igwe chie m nze chikwasa m ya agala mkpụrụ okpu ha na ihe mezi chikwasa m ya tụratụ ndị nze na-abaghị ga m soro ha baịga gị bịa nga m na-eti m faya nga ole hụrụ ekpere gị ikpe a na-akpọkwa gị akpa ma gị na-epe ibukwa amụma hụ ụzọ kpu ha anya
Mara ihe mega gị maka itiba gị akwa. Anọ ọhịa. Son, I need to pray for you. Mother, I need to cry for you. Son, I need to pray for you. Mother, I need to cry for you. Oh my God, and looking better himself. When I pay the Brumana church, before I now know the way, and I walk on a free station. This year 2021, there shall not be crying in my family. I can still lie out everywhere you have. Make sure you are in prayer because Jesus Christ of Nazareth is in prayer now. So make sure I will pray for you. I will pray for you. But now you don't need prayer. I will go. And you just see. You just see. You just see. We shall see. Fire. You have seen. Fire. Oko. Oko. Ma mmiri oko. Ma ayo no bu oko. Ma electric gas o. Ihe niile gbasara oko. Ọ ga-ere gị n'afọ nụ. Inwe ikuku a na-ada afọ anya. Anụ ọja, I go lay my hand on your sickness. Maka chukwu your sickness go lay hand into me. Ewu. Ibra nga eti wo. Inwe ikuku a na-ada afọ anya. Ma ahụ na ngo hụ gị na-enwe ihe nọgụ n'ime iwu chaf. Ndị amaala parakwa igwe gị. Nwoke mmanụ nwụrụ na anọ nga na-eruju ọnwa ya. So onye ụlọ ahụrụ Nicholas n'anya ga-ebe akwụnye onye ahụ ụdị ezigbo mmadụ. Akwa Nicholas a ga-ebi otu afọ. Kamgbu esi m nọ n'ọsọ gbabiri kamgbu esi ka m bidoro akwa. Akala ma mkpụrụ anya dịkwa adapta maka ụmụnne ya adaptashiala. Gị bịa ga-eti mgbowowo n'elu. Amaala dịkwa eshigo. Don't be solemn. Magaphone. Bịa go da kọtọla m anya mmiri pụtawa. Nicholas owo obere mmanụ. Ngola di owo obere mmanụ ga ebe akwa ebechiri. Fortune nwanne m dị wo. Choose dị wo nwa ogogo. Nwa maka ebra nga masị ama gafuru na abịa m jiklali ebra akwa. Ndị amụmụ abịa m n'ezina. Onye nọ n'ebe ọ nọ.